Ekene m Igbo ndị ọma na-ege m ntị. Biko, Akụ Zion power, Akụ Zion power ịnụ. Mana o tegwe aka ndị mmadụ na-ebuli this young man na page ya kemgbe o bido mepewe ebe ọ na-alụ mmanya. Ọ bụrụ sọsọ ya na-alụ mmanya. Mmanya, mmanya bụrụ ihe ọjọọ. Obi Cubana ha wee nwee ya, Baby Ọkụ ha wee nwee ya. Afọrọzi ngwa anyị nke eji wee pụ iche. Ọ ya bụ onye pụtasị, ee, kwụsị n'ụka, ịkwụsị ụka anyị wee ṅụọ mmanya gị. Ee, jee ebuli arịsị ndị dị otu a, jee. Akụ Zion si ka o zielu ozijelu unu ozi ka unu were ntị unu nụrụ, because na ọ dịgo very obvious na ihe unu na-agba bụ mind game, ka unu dupụta nwoke mmadụ n'ebe ebe ọ nọkwa echekwa onwe, ka unu gbufuo ya. Adendode asị, ee, akwa ndị na-efe Chukwu nwana, gịnị mezi o ji wee mee nke? Gịnị mezi unu maka isi dupụta mmadụ asọnyụọ ọkụ? Unu bụ unu bụ ndị ya bụ unu bụ mmadụ nnu n'isi ụra ha mmiri sue. Mana achọrọ m ikwu much. Achọrọ m ka unu gee Akụ Zion ntị ụsụ ka o send ya message to everybody. Unu nwa bụ ndị chakakpum chakakpum na-aga abịa agwa ya okwu na inbox, nye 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 nye. Unu ejikwa ntị unu wee nụrụ mgbe okwu na Zolo Bitters anaghị elu ana. Zolo Bitters wụrụ hot cake, ode elu ana, alụpụta ele, alụpụta ele. People na-achụ ya achọ, people na-achụ ya achụ. So ihe ọbụla unu na-ekwukwa, unu na-ekwulu onwe unu. Jeenụ Lagos, ekwugo m ya before, jeenụ Lagos, because a lot of you nwere ike sọsọ ofu ebe ka unu nọ. Ndị a na-abụ ha ji obodo oyibo, ha nọrọ ofu ebe. Nwanne mmadụ ada afụ anya from train ha ba aba train to 4 hours journey to city center ebe ha bi. Ọ onye hapụta, ọ na-aba n'obodo oyibo. Nke ndị nwa nọ Naijiria na anọrọ na remote area, they don't travel out, they don't see things, they don't even make work, they don't interact with human being. Ne ha jee Lagos, just gbago Ogun State, Ọta, Osun, Ekiti, ịgbago Lagos, Ibadan, efu different different bitters. Zazu apụtago gụọ okwu zazu zazu, ewere zazu lụọ zazu bitters bajino to them bimbo ha necha ha. Ị na-anụ everywhere bitters ju Lagos everywhere, more than 2000. Nhụ onye ọbụla na-ele, onye ọbụla na market nwanne ya. Mana ọ baghara nke Igbo, ndị onye Igbo ibu unu na-eweta, unu eweta bitterness bịa na ya na ya na this video. Akụ Zion mere maka ndị ka na-ekwu okwu maka Zolo Bitters. Ọ bụrụ na ịda aṅụ, hapụ ndị ọzọ ka ha ṅụọ. Ọbụkwa na ịda aṅụ, kwuo ihe ọma n'isi nwanne gị nwoke. Ọ bụkwa na ị chọrọ ikwu ihe ọma n'isi nwanne gị nwoke, aja ana Igbo etikpocha unu niile, tikpocha unu niile anya. My greatest surprise was a lot of people was even saying, eh, Akụ Zion, please, eh, otu ibidoro ihe Zolo Bitters a, drop or anything gbasara Zion ministry, ara gbachie gị ntị. How can I depart? How can I depart from my source? Do you want me to leave my source so you will come and kill me? Ịchọ ka m hapụ my source ka m daa, ọkwa ya? M hapụ, m hapụ ebe ndụ m dị ka m daa, ka unu bịa gbuo mmụọ m amụ. Eh, now that you have started, now that you have started Zolo Bitters, why not focus on this Zolo Bitters? Na-apụzi na-akpa anything gbasara Zion ka ndị mmadụ hapụ ịzụ mmanya gị. Tụnda gbagbukwu ego ebe ahụ. Who came with that advice in my inbox? Ndị ahụ onye nyere m advice a, ara gbachie gị ntị dị ya. Ndị ahụ ihe m na-ewe iwe, tụnda gbagbuo unu niile. I am not backing down. Isi na ị gaghị azụ, ndị Zolo Bitters dị mma ga-azụ ya. Ara gbachisi unu ntị. Ekwensu kpọkwa ụlọ, ekwensu susukwa ụlọ ọrụ dị ya. Ara gbụwa school niile anya ka ụlọ ha wu ndị niile hetiri m ha etie ma Zolo Bitters. I am not backing down. Asị m ara gbachikwa unu ntị, and ndị dị ṅụrụ Zolo Bitters, ọ ga-agbagide unu n'olu. Any do a mistake, unless you come back and apologize to me for hating me without doing you any wrong, unless you come up or you, unless you come to my inbox and make a public apology. Failing to do that, ejiji mekata mistake, Zolo Bitters sụgo ọnụ, ọgbawa gị akpịrị, eje wa gị kidney na liver ahụ ị na-ekwu okwu ya. Unless ị pụta bịa yọọ m inbox. Unu chere mgbe unu chere maka m mepere Zolo Bitters, unu kọwazi ọnụ m agba nkịtị. Tụnda gbagbuo unu n'ihe etiri m ebe ahụ. Ara gbachisikwa unu ntị mpụ unu dị ya. Unu chere m na-achị nwanne ihe Akụ Zion wụ iweta mma nye gị mma, nwanne, iweta njọ nye gị njọ, back to back. I am not backing down. Unu niile wụ ndị ara, ara gbachisi unu anya dị ya. Imagine somebody coming to advise me mụ dropụzi ihe gbasara Zion ministry. Honestly, I got this thing from a lot of people. M dropụzi ihe gbasara Zion ministry, ụta m mere ihe bitters a, m dropụzi ihe gbasara Zion ministry ka na-ego m bitters. Ara gbachikwa gị ntị with advice ahụ. Kịtịkpa gbawa gị anya dị ya. Ara gbachie. Zolo Bitters, one bụ one carton na-adị na factory every day, arụpụta 500 carton, arụpụta 300 carton, ebupụ ya, a na-eri ya ere cash. None of them is crazy. And look at these people, they cannot afford even buy pure water of 100 naira. Ndị dị na process agazụghị pure water. Just check ndị ahụ etiri m, ndị obi na-afụ ụfụ, ndị ahụ etiri Akụ Zion na nobody can afford. Onwe nwere 500 naira ji agụ Zolo Bitters, onwe nwere 1000 naira ji agụ one bottle of Zolo Bitters. Ndị obi ọjọọ. Ịba na plane mood, ka ọsọ plane mood, ọsọ gịnị ka ya na-akpọ ya, free mood. Ị nọ na free mood, ị na-akọ yapụ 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 yapụ. Akwa ndị distributor na-ede ihe ebe ahụ, ị na-afụ ya. Ị na-okwu onye n'ime gị mgbe e bulitere ya elu, ị na-agba mbọ ka ibu down. Who are you to bring me down? Who, onye nwụrụ mma gị? Who are you to bring me down? Mmadụ na-enye m advice, hapụzie Ebuka Obi ebe ọ na-imebele ihe bitters. Hapụzie Ebuka Obi, hapụzie gbasara Ebuka Obi, focus. Tụdagbagbuo gị, tụdagbagbuo gị, tara, gbachie gị mma gị ntị dị a, gbaa mma gị, gbaa mpa gị dị a, for bringing out that advice for me. Chike, kpọkwu ụlọ ọkụ dị a. Hapụzie Ebuka Obi. Ee, hapụzie gbasara Zion Ministry. Even one even came to my DM. Ee, ọ bụrụ na m wụ gị, ọ bụrụ na m wụ gị, why did you use why did you use Zolo Bitters page to charge Zion Ministry? Ara gbachie gị ntị. Zolo Bitters ọwụ nke gị? Kịtịkpa bụ nwa agaghị dị a. One say, simple tell us that Ebuka Obi is the owner of Zolo Bitters. Imagine Ebuka Obi to descend so low ebe ịrụwa common bitter. Imagine Ebuka Obi to descend so low. Just look at your mentality. Look at your poor, poor mentality. Ebuka Obi at his level. Ebuka Obi they reject the curse the governors, curse the senators, curse the president of the world. Ebuka Obi that call her down. Ebuka Obi was the sender back here. Ebuka Obi was the sender so low. Bury the Zolo Bitters. Ara gbachichakwu n'anya di ya. Ee, hapụziere Ebuka Obi, hapụzie Ebuka Obi, focus na Zolo Bitters gị. Ị na-achọkwa ka a ṅụọ ya. Ị na iwu onye, who are you? Iwe ego, ị na free mood, ị na iwe okooko, ịwa anụ, ịwa asụ anwụrụ, ị na free mood. Nwanne, ụfọdụ abịrị mbọs m. If you don't nke threatening m openly na page J Park bịarị mbọs m, if you don't stop talking about it, if you don't stop talking about it, go, ga-agbagbu gị. Ndụ nke gị ekowere n'elu aha, ndụ nke gị ekowere n'elu, ọ na-ada ada, ọgbagbu mmadụ, ogbu mmadụ. Ndụ gị dị n'elu, ịgbalị ala kụọrọ onwe gị aka. Kịtịkpa bụ ụbọchị ara gbachichekwa ụnụ ntị dị a. Ị na-enye m advice, nye onwe gị advice ka ị nweta ego, nye onwe gị advice ka ị rụọ common pure water. Were advice a nye onwe gị, inye onwe gị advice a, enye mpa gị, nye mma gị, ka ụnụ rụọ gị nke ụsụsọ pure water. Hapụ nke, hapụ mmanya, na mmanya bụ nnukwu ego, mmanya bụ ego. Hapụ mmanya, rụọ pure water, pure water efu. Were advice ahụ ya nye ụmụnna gị. Ya chọọ m ya ndị winch mmapụza mere sị pụọ ụlọ, were winch tagbuo m. Akụsị today, a top politician mepụta m Zolo Bitters na cupboard ya, mepụtara m ya, sị m, "Are you the simple man that owns this?" Nse, "Yes sir." Ọ na-achọ ịmata the inspiration ka m jekọta wee chita mmanya dị like this na ọgwụsịa mmanya ahụ ajụ ya oyi. Zolo Bitters na-enwe, Zolo Bitters na-enwe 10 carton nọ na factory every day. Arụsị ọrụ ere, arụsị ọrụ ere. Somebody sị m, ngwa, hapụzie Zion Ministry for Zolo Bitters. Ma gị ma Zolo Bitters ahụ, isi m soro aragbachi ụnụ ntị sef. Ma gị nwa ma Zolo Bitters ahụ ị na-eme m advice, tụnda gbagbuo niile di ya. Ebuka Obi and Zion Ministry is my life. Let it be known to everybody that my life has been attached to Zion Ministry. You cannot disconnect these two. Ya hapụzie m, hapụzie Zion Ministry. Otu ime were bitters, hapụzie Zion Ministry. Ee, focus na bitters gị. Tụnda gbagbuo gị, gbagbuo advice gị ahụ. Nweta gị ihe m ga-eme gị, nweta gị ihe m ga-eme gị, nweta gị, nweta gị ihe m ga-eme gị. Ị na-adị ka advice ọ ha jụrụ na inbox m. If you guys doubt me, I'll begin to screenshot it and bring it here. Ụnụ doubt m, maybe a screenshot. Ndị ara abịa, ndị ara abịa, ha bịara na asị m anya hapụzienụ ihe a. You are too big to come and, I am too big to serve God who made me. I am too big to serve God who have helped me from every angle. Tụnda gbagbukwu niile, chike kpọkwu ụlọ ọkụ ha wụsa m enweta ofu erigbu unu m nwere arụ ntapụ gị ntị. Akụzi anadịkwa sọsọ stubborn na iji ego eme ihe o. Ana m ịchọkwa ọgụ mụ na ga nta ga arụ m ga-ata gị nta ga arụ. Ana m akụkọ n'ọkpọ enwere awụ Mark Tyson na-akọ njiri m nta ga arụ m ga-ata gị. Ara gbachichukwu niile ntị dị ya. Ọkwa dị na-elele m ka m na-ekwu o. Onye ọbụla ihe m na-adị mma, ya gaziri ya. That lady that just chatted me now, that told me that the mother is dying in the hospital, Zolo Bitters is going to take care of your mother 100%. Ọmasịta ya wụ nọ kidney transplant ka a na-eme ya. Ezigbo poor people, poor people sabi give advice. Ezigbo poor people sabi give advice, I swear to God. Mmebere gị bọs wee bụ ibere m ebere. Na and advice anyị niile is on how they will disconnect me from Zion. The whole advice is on how they will disconnect me. Advice anyị ebe a ka ọ na-achara elu hapụzi Zion ministry ya ibuolanụ ya ibu m disconnect ya ka ị bịa gbuo m, ndị disconnect ya ka ị gbuo m, ndị disconnect ya bịa Zion ministry ka ị bịa gbuo m. Ọkwa ya ife advice na inbox ya ị nwetara ego mgbe hapụzi Zion ministry a na-ama ahapụ. Ụfọdụ ha ewe compare wa ha m Obi Cubana, Obi imo ama agwara gị mgbe m gwara na m ji ego. Have you seen me written myself ịhụ n'ebe m dere Akụ Zion the billionaire? Ọgụ amara m ji ego, ọgụ amara m ji gị gị na-akọ gị na-asa. Have I ever come one day here and say I'm a rich man? Onwela mgbe m bịara ya asa ụmụ billionaire? Onwela ebe m detara na page m? Onye gosi ebe m dere na page m Akụ Zion the billionaire, Akụ Zion the rich man? Onwe ebe ebe m dere ya, ya screenshot onye mee ya 1 million naira. Onye hụ ebe m dere na page m na Akụ Zion wee billionaire? Bet nwanne, nwanne, ana m eri nri taa anụ na abụọ nta, ụmụ m ata, nwunye m ata 100%. So chi ahụ mere o jidere m, chi ahụ mere m o jidere m ụta, ahapụ ite m ya. I no go fit leave am, guys. Ọ wụta ka m si eme ndụ nke m. Ana m ama m otu eso mmadụ wute ofu ụkwụ. Nwanne, how can I be receiving this grace? Some okoko nwere nsọ ebe ọ ga-abịa bịa mmadụ ga tag m na somebody dere boycott, boycott Zolo Bitters. Zolo Bitters nne bibe ndị ji ndị Zolo Bitters nne bibe ndị ndị kwụrụ ụgwọ m na-ayarị biko, m na-ayarị biko up and down. Zolo Bitters m na-ayarị ndị biko up and down, ndị m kwere ụgwọ. Ask nwoke kwụrụ m ụgwọ n'Ọnịcha, onye kwụrụ almost 60 million n'Ọnịcha, ebibere ngwa ahịa 20 million naira. Ndị kwasị m ụgwọ na Lagos, ebibere ngwa ahịa. Ndị iburu akwụrụ ụgwọ kwụrụ m na Seme border, somebody from Seme border has paid, ebibia ngwa ahịa irebe n'aka. Boycott Zolo okpo nzuzu akarịala. You want me to leave Zion ministry so you come and kill me? Mgbe hapụzie Zion ministry, mgbe hapụzie Zion ministry ebe ọ na inwetara ego, inwetara fame, tụnda gbagbuo gị dia so you come and kill me. Let me tell because of let me ka m gwa all these people na-akọ rubbish a. Zolo Bitters adara eru ala. We don't have anyone ya wụ na Zolo Bitters adara eru ala. My advert gara adị more higher than what you are seeing. My advice would have been more higher. And you want me to forget the God that made me? You want me to forget the God that been protecting me? Ọ dịka ọ na-aghọta di ya na-akọ ya. Ọ na-ebuka obi si mme n'ụwa 100% mmechi ntị ya jara. I cannot see the truth and run away from it. Abịa na abịa na inbox gị otu otu ị nwekwara nle ego, ị nwetatụla fame, hapụ, hapụzie Ebuka Obi, hapụzie ka ị nwee ike mmanya ga nwuchi mmanya mmanya ozuru ya hapụ iru Lagos. Ndị Lagos okpekwere mụ nkwa this week mmanya ọ bịaziri eruru Ọnịcha. Ndị Ọnịcha eburu eruru Ọnịcha, the motor nwee small problem. Ndị Ọnịcha buru the mmanya ma moto asị hụ the motor express n'Ọnịcha, moto na-aga Lagos nwere problem na express. Ndị Ọnịcha mede yọkọta biko mede mmanya offload. Ndị Ọnịcha mede mmanya offload. You can't talk bad about me when you have not met me in person. What the only thing I wanted was for peace to reign on Facebook. Onye ọbụla nọrọ onwe ya mebe ihe ị na-eme. Ị na-etiri nwanne gị anya, na-etiri nwanne gị ọnụ, ị na-abịa enye m advice. Were advice a ga-nye ụmụnne gị akpata ego. Were advice ahụ ga-nye mpa gị, that your wretched father, ka o nweta ego. Ị na-enye m advice hapụ Ebuka Obi, hapụzie Ebuka Obi na ha ebe ọ tụnta ka i were witchcraft gbuo m. Nwa pịa kịta ka i were witchcraft wee nọgide m ọkụ ya. Ekwensu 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 kpọkwu na ọkụ dị ya ka m nweta nwetara just onye si na o siri ike bịa face to face bịa gwa m ya. Ndị ọlụ masị kpọrọ bịa akwa nke sị o ji egbe achọgharị m na o ji egbe achọgharị m na east kemgbe ka nna ya ekere ebe ọ nọ ka m chọrọ ebe ya na egbe ahụ ka ọ mara how serious ndị ndị nzuzu. Ị na-abịa enye m advice boycott Zolo Bitters. Nke ọzọ bịa, Chineke akụzi na-atala ahụ n'ụwa. Nke ọzọ bịa inbox, I sell drink, were mkpakara foto sendichara m I sell drink. Ikechukwu, Ikechukwu Ogbonna, I will talk to you, I will talk to you. Nke ọzọ bịara inbox, I am a big boy. I sell drinks. Na-agbari m video. If you want me to buy many quantities, you must leave Zion Ministry. You must stop talking about Ebuka Obi. Nsị akịtịkpa m ga-screenshot nke a wepụta ya. Nsị atọ ndagba gbuo gị dị ya. Ma mụọ chika ị ga-azụ ma gịrị ekwensu kpọkpa gị ọkụ dị ya. Nsị nsị ego m address ka m bịa nara gị ga-eje ego m mmanya ka m were aka nga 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 were aka gwukpọsịa gị anya. Unu ga create say Facebook account, create say fake account everywhere. Unu na-akọ iri na Facebook, just few people and on one room create here a thousands of account na-akọ iri. People eche na ha dị many. Poor people and advice na 5 and 6. Hapụzie Zion Ministry, hapụzie Zion. Unu ike agwụla m na-abịa m na Facebook abịa kpọ unu iyi iwu na adị m busy. Unu nwere luck sef. Ngere gị kụtụ ya back to back. Unu ahụ n'isi adọrọ m mma na ihe a na-emu n'isi. Everybody is allergic to madness o. Onwekwe na-enwe madness n'isi ya. Ọkwa respect ka na respect onwe anyị ka Chineke ga-ebekọta ebere ata. This stupid people ana m ahụ ha n'ụzọ ama m ka o si wuru ndị na-ehelụ m mgbe ọla ka m na-ahụ mgbe ọla m na-ahụ ndị na-ehelụ m ka ndị ara ka m nweta n'ụzọ one day ka m ka efu nke madness m na-atakata gị arụ. Ee, ana m akụ ọkpa ahụ m taxi agara m tere dị n'ọkpọ m dakwasa gị n'elu ta m arụ ka m atakata gị takasịa gị ahụ niile. Zolobita na-enwe onye o zuru sị mma ese nwere lili leave Ebuka Obi if you want me to ịnụkwa mkparị ị na-compare my relationship with the Zion Ministry and Ebuka Obi. Zolobitas ara gbachie gị ntị ebe ahụ, tụnda gbagbuo gị ebe ahụ. Chineke kpọọ gị ọkụ. Chineke kpọ ekwesu kpọọ gị ọkụ dị ya. Ma Chineke ma eze nwaanyị ma dibịa na kpọọ gị ọkụ dị ya. Ihe aka Ebuka Obi gị ya compare Zolobitas ka ụjọ nwee respect dị ihe ha dị ụdị mkparị dị ihe a ara aracha ara ara gbachukwu ara gbachukwu unu ntị dị ya. Ka m gwe gị ka onye nwa nwanye m ndụmọdụ ahụ ọzọ, m ga-atara aka ọ ka m gwa unu agwa o. Onye nwa nwanye m ndụmọdụ ahụ ọzọ, m ga-atara aka bịa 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 m na-emeju ihe afọ. Ọ dị customer na-akpọ ihe a ya customer line ọ mụ ji ya. Ụmụ ọrụ m achisagoro m the phone na-ezu ike. Ị na-achọ ịbịa gwa m ị na-ebe advice gbuo gị na mpa gị dị ya. Usoro bitas m kwere nkwa last week abịa Lagos ọ bịala. Ụnụ achọghị ime na ọbịasị gị moto mebiri n'Ọnịcha. Ndị Ọnịcha mee offload by force. Ndị Ọnịcha kwụ ụgwọ ya buru ego cash bi driver m. Ndị Ọnịcha bute ego na Grand Moscow bi ya ma driver si alekwa ego buru. Ị na-ebe a na-akọ yepu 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 wee kwụ na gbara nonsense. Mmadụ werekwa ihe otu si eso nke m o. Ana m ahụta ụzọ ya ịba ana m ahụta ụzọ ya ịbawa ọhịa. Onye ọ na-akwụ ikwere onwe ya ugwo ọ maka mmadụ ịsịga anaghị nna ya ekwe na ya dị ka egwuregwu ma fake account anyị ji eme. M ga-atrakata gị trakịta gị ebe ị na-apị fake account ahụ. Onye na-akwụ ikwere onwe ya ugwo mgbe a ga-emekịtara sị akụsa na abịakwala again. Everybody should respect his or herself. Ichikọ nonsense, don't come to my inbox bịara akọ bullshit. I'm allergic to nonsense o. I'm allergic to nonsense. Ara gbagbuo na ya dị ya tọnda gbagbuo chukwu unu dị ya gbagbuo ma ọnwụ chukwu n'ụzọ dị ya. Ị na-abịa enye mpaga advice. Lezie lezie na ị na-abịa enye m advice. Ee, leave Zolobitas. Once you leave Zolobitas, once you all customers na-akpọ ihe a anọ ndị na-achọ ịkwụ ụgwọ. Ị ebe a na-akọ eri onye iberibe. Ị ebe a na-akọ eri onye iberibe. Ị na-akọ ee, ọ bụghị ndị na-adị m advice na Facebook. Ee, leave Zolobitas. Once you leave Zolobi, once you leave Ebuka Obi, once you leave Ebuka Obi, start buying Zolobita. Eh, Zolobita wey never reach people and some users now compare Ebuka Obi with the buying of Zolobita. Imagine insult. Now compare Ebuka Obi for buying bitters. Aragba chukwu na anya ebe ahụ. Thunder gbachisikwu unu ntị dị ya. Lecha the great prophet of our time. Lecha ihe aka Ebuka Obi bịara asị m m kwụsị ịtụpụrụ ọrụ ka ịzụwa bitter bitter mgbakwa ndị bụ na afọ dị ya. Nkwa zụrụ bitter ahụ zụkwa zụrụ bitter ahụ zụrụkwa ndụ gị laa.